Ness-Ana TV. Ndewono ọzọkwakwa onye ka nkene onye na-akụ anya wuchikwala ọzọ ịmụ egwu isi egwu anyị bụ maka nwa ngwere egwu nwa ngwere. Ndewo, kụọrọnụ nwa ngwere aka elente bọsịsa ya. Nwa ngwere ejeghị ije na ọ gbara ọsọ elente pi ha elente elente. Ndewo, ngwanụ ka anyị gụpụ ya dịka egwu, ka anyị gụọ ya gụọ ma kụkwa aka ya na ya so. Ndewo, kụọrọnụ nwa ngwere aka elente, kụọrọnụ nwa ngwere aka elente. Nwa ngwere ejeghị ije na ọ gbara ọsọ elente, nwa ngwere ejeghị ije na ọ gbara ọsọ elente pi ha elente elente. Ndewo ndị enyi m, ngwanụ ka anyị gụkwakwa ya ọzọ na ya bụ egwu bụ so ụtọ. Nwa ngwere. Ndewo, kụọrọnụ nwa ngwere aka elente bọsịsa ya. Nwa ngwere ejeghị ije na ọ gbara ọsọ elente pi ha elente elente. Kụọrọnụ nwa ngwere aka elente, kụọrọnụ nwa ngwere aka elente. Nwa ngwere ejeghị ije na ọ gbara ọsọ elente, nwa ngwere ejeghị ije na ọ gbara ọsọ elente pi ha elente elente. Ndewo ndị enyi m, ngwa n'ebe a ka anyị ga-akwụsị. Achọrọ m ị na-agụ egwu a ị na-akụ aka ya na ya so. Ngwanụ ka ọ dịnụ mgbe ọzọ.